Igbo kwenu, Igbo ndị ọma na-ege ntị, anyị ekene unu n'ụtụtụ a ka anyị bịara ka anyị kpọtụrụ n'ihu onye unu na-afụ n'akụkụ m ugbu a bụ onye unu maara aha ya a na-akpọ Ifeoma Mebe, onye ndị Igbo ji eme ọnụ na ya ukwu. Anyị na-ekene gị na-asị gị daalụ. Daalụ, Reverend. God bless you. Yes. Ngwanụ ka anyị mara ife iji gbaa ihu n'ụtụtụ taa. Igbo ekene m unu, ya gazere unu na-eke n'oye na afọ na nkwọ. Afa m bụ Ifeoma Mebe of Sharing Life Issues. Ifeoma Mebe bụ an online teacher, a motivational, inspirational teacher, that touch life positively, encourage the discouraged, help the helpless, put a smile and then a back. And all through Ifeoma Mebe's program, can only find a silike can always get a succor. Yeah, but today I ain't on a Igbo World TV. Munu onye isi Igbo World TV no. Kasi ka ikene unu na ife dị mma sharing life issues nwere ike ibidokwa ngalabịa na Igbo World TV. Daalụ n'ụmụnne m. Ndị ọma na-ege ntị, unu afụnụ ya na ife anyị ji pụta kịta bụ ijele ga ihe eti. Ndị Igbo ndị ọma, ndị na-ebe dị iche iche, ị nọ n'ugwu Hausa, ị nọ na Malaysia, ị nọ n'obodo oyibo, distance is not a barrier kịta. Yes, sir. N'ihi na ya abịago ndị Igbo ekunigo. Yes, sir. Igbo ekunigo ka ijele. Anyị na-ekene ọha na eze na ndị niile na-ege ntị n'Igbo World Television live ka anyị nọ kịta. Ị na-anya n'akụkụ m, ọ bụ ọnụ na-ekwuru ọra, ọnụ na-ekwuru ụmụ ogbenye, ndị na-enwere ọnụ, ndị mgbenye na ndị mkpe, ndị na-azọpụta ndị enwero ndị na-azọpụta ha. Onye ka mụ na ya nọ kịta, Ifeoma Mebe. So anyị wee na-asị ka onye ọbụla unu na-etu unu Igbo World Television mgbe ọbụla ka unu wee nwee ike na-ege program nke Sharing Life Issue nke anyị ga na-ewetara unu kwa mgbe ọbụla every week, kwa izu ọbụla. Yes, sir. Wednesday ọbụla unu tunuo Igbo World Television, ma ọ bụ mgbe ọbụla anyị ga-eji wee kwekọrịta anyị ga-eji ewetara unu ya. Ọ ga na-abịa mgbe ọbụla. Igbo ekene m unu. Biko nna anyị ukwu, kedu ka isi ifu ihe na-eme n'obodo anyị kịta? Ihe na-eme n'obodo anyị bụkwa amadị ihe a ga-akọ akọ. Onye kọkwụrụ ọ ga-amakwa ihe ọ ga-agwa gị agwa. Kama na ana m ekwe na-ekwusi ike no bad governance. Obodo adịrọ mma, uru ndị ajọ mmadụ nọ somewhere. A lot of people nọ na this side of the world na really na-ata afụfụ n'ihe amara anya, even where God has endowed us with ife ọṅụ, ihe omimi, ihe ọṅụ dị iche. Enwere ụdị type of ihe anyị nwere na this country, mana ndị na-achị anyị na-eme alụ, ha na-eme mpụ. And then Igbo na-asịkwa nne na-ekonye datịrị ya nkwụ. That is why Njine Ekene, the CEO of Igbo World TV, akwa onye ụkọchukwu ka ọ bụ ọkwụrụ na-amarụ onye akwa Reverend na Anglican Church nke na-achụ Igbo enyi ọsọ, that decided ime ka unu marụ that na onwere ihe ndị Igbo ama mmenwu were agwa ụwa niile na-asị biko unu anyị bụ ndị Igbo ka anyị saa anya. Mgbe unu kwadotara, mgbe anyị ga-apụtasị n'ukem na ikem, ka unu ga-afụ ihe gbasara etu anyị ga na-esi ebi ndụ bie ya ọfụma na Sharing Life Issues. Those of you who follow me online, even on ABS, that na this program has touched life. Ana m agwa onye ọbụla etu ọsọkwa Nigeria sie ike, onye ọbụla tune into Igbo World TV ebe anọ. And once you're there, ọ bụrụ mmadụ ga-agwa na ị ga-amụtara ihe n'Eke, mụta ihe n'Oye, mụta ihe n'Afọ, mụta ihe na Nkwọ. Ọ bụrụ mmadụ ga-agwa gị that na enwere so many things eji mara Igbo na Igbo amaka na Igbo dị mma. CEO, ya dịrị gị na mma, onye nwe anyị nọ ele ya dịkwalụ gị. Igbo ndị ọma ekene m unu anụgo ijele agbago, unu ga-afụkwa iri, unu refu mmọnwụ na isi. Dịbaya onwe ekwe ya mụọ ọtụtụ okwu ife anyị na-ekwu bụ mgbe ọbụla anyị ji wetara unu Sharing Life Issue. Ọ bụ na ị nwere problem na ndụ gị, na ezinụlọ gị, ma ọ bụ n'obodo gị,
wetara ya n'Igbo World Television kịta gbam ijele Ifeoma Mebe ga-anụ ya wee tie okwu ahụ mmanwụ ị ga-afụ na anyị kọwasị ife anyị ga-akọwasị tinyesi okwu ọnụ ma ndị na-akpọ akpọ ga na-akpọkwa maka ịnọdụbeghị itinye ọnụ n'okwu ọchịchị onye kwuo uche ka anọ so iru ekwuo uche gị nwekwa ndụmọdụ ị ga-ada eduo nwekwa ajụjụ ị ga-ajụ ejụọ wee kọwachala gị maka ekwubu mbụ wee sị na onye na-eweni aka ka ticha na-ajụ ajụjụ anọkwana na be gị nwụọ maka na ọ dụghị mma enwee nke ị na-eche nwee nke na-agbagwoju gị anya weta ya na Igbo World TV Ifeoma Mebe ga-anọ ebe a tie okwu gị ahụ mmanwụ ọ bụ na ọ bụ gị na di gị na-ese ọ bụ na ndị obodo ka gị na ha na-ese ị mara na ị nọ na right gị anyị si gị weta okwu anwa na Igbo World Television anyị ga-etinye mmanwụ ndị be anyị ekene m unu ka ọ dịnụ anyị ga-afụkwa n'oge na-adịghị anya ka ọ dịnụ demenụ ndị be anyị daalụnụ unu anụgo ihe onye isi Igbo World Television na-agwa unu ọnọdụ anyị nọ ya na ọnọdụ ugo adịrị egbe mma mana like I always say onwere ihe anya fụ ụgba mme n'ụwa onwere nsogbu ọbụla ọ bụrụ na Chineke nwee ike ịkpọpụta nwee nọ na prisons condemned to death by hanging ọ bụrụ ofu onye ọ bụrụ onye mmadụ na-abụ ọ bụrụ na Chineke nwee ike ime okwu dịrị mmadụ ka nwa na nka igwe na nka bịakwuru na-eti etu aka ụwa dị mee ya ọ bụla eze ekrepụ and mmadụ adịghị ekwu okwu ọfụma today is a millionaire onwere ihe ọnọdụ ọbụla ị nọ na ya ihe ị ga na-ebe tunin because na topic anyị nwere ka o si adị onwe ike the topic a ga-ewepụta that day ọ bụrụ nke gbasara gịnị etu anyị si eme then onwe ike from there nweta ọgwụgwọ nsọ ya ana m ekene onye isi nchụaja odozi obodo na Igbo World TV Reverend Ụkachukwu Ndubeze and ndị ọrụ ya niile masị onye ọrụ na Chineke tụa Chineke si wee tinye gị ihe a n'ụbụrụ ka ị wee nyere ndị Igbo aka ndị eluigwe gọzie gị ọfụma ihe ị ga-eri agaghị akọ gị echiche ndị ajọ mmadụ na ndụ agaghị abịa na mmezu because na ụmụ ogbenye na-enyere aka ka nkụ ekpere ha na ekpere gị na-aga na ekene oye na afọ na nkwọ Jizọs Kraịst mana ị na-eme ezisi wee mee ụkọchukwu ya gazere onye nke m ndị Igbo anyị niile ngwanụ ka ọ dịzienu n'oge ọzọ ndewenu daalụnụ bye bye ya gazie